Etu aka ọ dị, Igbo niile bụ nwanne. Ekele m Igbo mụrụ nze n'ọzọ na-ekwenụ m naanị abịa m ka mụ na unu kpalịa n'ụbọchị nke tata. Okwu a sị na Igbo ga-adịgide TV wee bịa. Afa m bụ Ambassador Dr. Chief Tobechukwu Princess. A na-etu m obele ojemba afọ nwa elote nne echikwazịa m ada Igbo dị ọra mma. Igbo ebe ọbụla unu ekene m unu. Isiokwu m nke tata bụ maka ife na-eme n'ala Igbo. Ọtụtụ ife na-eme n'ala Igbo dị ntị njọ, ọ jọlụrụ arụ sikenarịa nkakwụ. Wee na-akpọku ndị gọvanọs anyị n'oke unu n'ụbọchị nke tata wee sị biko nụ, anyị na-alarụ ụra ka onye, ka anyị kụnye n'ụra. Ịmakwa na Igbo na-enye nsogbu na mba niile. Igbo dịka ndị Israel. Ọ bụrụ na anyị dịka Israel, anyị bụ Israel n'onwe anyị. Ka ezi ka Igbo esi wee nọdụ asị na ndị ntọlị na-abịa tọlụ ụmụnne anyị. Na nke na-emezi kịta nwaanyị amaazị makwa sọsọ ndị ntọlị ndị Fulani. Ọ dị ka ndị ntọlị ndị Igbo akafa adịchakwue. Wee na-akpọ dịka egwu anụnwa si wee gwu na anyị niile bụ ofu, anyị bụ nwanne. Anambra steeti, Enugu steeti, Abia steeti, Imo steeti, Ebonyi, Delta, Rivers, anyị asị na ya bụrụ ndị Igbo, anyị asị na ya bụrụ nwanne. O dolu m anya kịta anụmanụ onye na-achị ọha na eze bụ onye Rivers. Wee sị biko nụnụ, ayọ ka nna ayọkwanụ. Ana m ayọ ndị gọvanọs anyị niile, a sịkwara Igbo si na akpacha n'obi aga na mkpuke. Igbo nwere ego, Igbo nwere isi akwụkwọ, Igbo nwere ike. Atụmatụ nnacha mwepụta tata bụ biko nụ ndị gọvanọs jikọọ n'aka ọnụ menu meeting. Menu nzukọ ka na Igbo anyị esi wee dị na mma. Ka na Igbo esi dị mma. Egwu ekwere ọtụtụ ndị mmadụ anatazi maka ife na-eme n'ala Igbo. Ndị ji ego, onwe ndị ji ego egwu na-atụ. Mana ọ bụ na anyị ejikọ aka dozie ebe anyị, ndị mmadụ dị etu anyị aga na-anata ụlọ. Faya bịakwanụ bịa mee ife dị egwu, bịa lụọ ife. N'ife a na-akpali anyị na Lagos na-akpali Igbo. Igbo luchechicha ife emebia. Wee na-asị biko nụnụ,
Gọvanọ Soludo, sekretarị m ebe anụnwa, ibe anyị na-akpọ ya bụ Ada Soludo, maka okwekọtara onye ọzọ okwere onye ọzọ n'ọsọsọ gị nwa. Wee sị biko kunye, kpọọnụ meeting. Ọgbakwa sọsọ ndị gọvanọ na nke ugbu a, ọbọzikwa sọsọ gọvanọs. Nọ akpọ gọvanọs, akpọ senators ndị Igbo, kpọọ House of Rep members, kpọọ commissioners, kpọzie chairman ndị local gọọmenti ndị Igbo. Unu mee ya bụ unu mee nzukọ, kpaa ka n'Igbo esi wee dị mma. Amaghị ihe bụ na aka nwere oke ọfịa n'ala Igbo. O kwesịghịzi ka a sị na enwere oke ọfịa. Maka gịnị? Maka Igbo nwere ego. Wee na-asị ọfịa nụnwa a na-ekpolu ndị mmadụ, ndị atọlụ ekpolu beje n'ọfịa, egbuo anala ego. Onwe ndị a na-achakwa ego, a na ndị befe ego, a na-achakwa afa amagbukwe, wee lebe anụ arụva ka na-ele ewu, wee bọbaba abọ. Wee sị na ọfịa dị etu anwa ka emechikọla ya. Ọfịa dị etu anwa, anyị chọlụ agrikọlchọ, ọlụ ọkụkọ. Unu gbakọ aka ọnụ, unu kpọkwanụ ndị Igbo a nwere ego, kpọọ fa nzukọ, kpọọ Ata Ezebe, Obi Kubanaba, Imoni ha, kpọkọ ha niile, pariri nne. Onye ọbụla jee, ọbụna akpọ ndị mitin ndị local chairman a, ndị chairman amali ndị nke fa nwere ego, akpọwa nzukọ, ha bịa nzukọ. Ụmali etu ụmụ nwaanyị si eje Ọgọst meeting, kpọọ na ọbụna Ọktoba meeting ka ọ ya bụ, ọ bụ Disemba meeting ka ọ ya bụ, ya bụrụ kpọọnụ ha na ihe na-emebi. Ife na-emebi, ọbara wụfugo erigo nne. Anyị aga nnọkọta mfu ihe na-eme mana soshal midia njụọ Sodom and Gomora, omelu etu anụnwa, Chukwunna wee mebie ya bụ obodo. Bikonu, ayọ ka nna ayọ. Ọ bụ na katapila, ọ bụrụ gịnị ka eji agbalị ime ọfịa? Si gbalị kochaa ime ọfịa dị n'ala Igbo, ebe ị na-edu ndị mmadụ, a na-atọlụ ndị mmadụ eje edobe. Si gbalị kochaa nke ga-enwezi n'ọfịa. Amapụtazie akọbụ ibe plantation ebe ahụ, akwụ, akọbụ ọkwa mkpụrụ akwụ ka ndị Malaysia bịa weli n'obodo anyị. Ọkwa ebe ibe na-enyefe ego na ọ na-ebe na-enyefe ego kịta. Anyị nọdụ na-alarụ ụla, nọdụ na-ekwu ụla. Agbalịkọcha ime ọfịa niile anwa, weli katapila, gbalịkọcha ya, eke ya. Ebe anyị akọ rice upland, nke a na-akọ na ana nkịtị n'enu ana, nke abụla akwụ, na-eme mmanụ, ife niile anụnwa na-agara ọnụ. Ka anyị mazali ebe ndị ntọli ya atọli wee je wee zoo. Ka anyị mazali ime ọfịa fa ya aba. Bikonu, Igbo mụrụ m, ọgbakwa mbaka na ba mama anara eti ya ka ọ bụla iwu na-alụ ka nne weta, maka nwaanyị ka mbụ, nne ka mbụ. Ihe ndị a niile na-agba m anya mmiri, ihe na-eme kịta anụnwa. Bikonu, ọ bụrụ na unu ga-ekweta n'ihe a m kwuru, unu mee ya, ọ ga-adịkwa mma. Ọ ga-adịkwa mma ka akpa alụ ife na-emebizi n'ala Igbo. Onwe ndị nche na-akwụrọ n'eziokwu, akwụsị ha. Enwe ndị nche a na-akwụ ha ụgwọ. Onye bụ na itinyere n'ọrụ ị na-akwụ ụgwọ, ọ ga-alụrụ ya bụ ife ka isi wee chọọ. Ọnya bụ ihe nna ayọ. Enwere ebube agụ, enwere nka, enwere nka, abịakọ ọnụ, ọbụla ofu alụ, abụla ofu, enyefe ngwa ọgụ faya eji wee nụsa ndị a, maka ndị a na-akpa mkpakpa anụnwa nwere ezigbote ngwa ọgụ. Egbe ebe abụrụ egbe ụmụazị, egbe ha na-ebubu nnekwu egbe ka ha na-ebu. Masị bikonu, ka akpa alụ ka Igbo ya esi wee dị mma. Ana m ekpekwana ekpere si ebe ọbụla onye Igbo nọ, na ọ ga-adịli ya na mma.
n'Igbo dịkwanụ ka aloe vera nwere ebe ikụlụ aloe vera ọ dị epu iko ya n'ime ụlọ ọ epu iko ya na mbala ọ epu ebe ọbụla ikụlụ ọ na-epu ebe ọbụla onye Igbo nọ ihe ọbụla o metụrụ aka na-agalị ya mgbe si na Igbo ya dịkwa ka echi na echi adị agwụ agwụ n'otu otu aka ahụ wee na-ajụ nne na nna ebe ka ụmụ unu nọ unu amakwala ife a na-eme jụkwa na-ese maka ihe na-eme kịta na ụmụ karịzịla akarị jụọ na-ese kpọọ na ajọ ife nne na nna kpọọ na ajọ ife enwe ife ụmụ unu na-eme na-adịrọ mma kpọọ unu balfa mba nwa m imene nke a na ọ dịrọ mma ọgwụnụ kọrọ m n'ọnụ tata Igbo ekene m unu mgbe na-esi na Igbo gịnị Igbo ya dịgide ise